So what's up? I'm good. We are close. So we're going to go inside. See with the magic. Okay, good to see you. See you. Baby, get up. Hey. Go this side. Purchase your track. Landlord, bia. Na kwa this guy jugu no 2 years. Last month akube kwa ụgwọ nepa. Okay, wait. Je bulu nwa. Ọbụghị na ọbụ nwa na-ewute m. No no bụ nwa nwere ife. Keke bụ shut up. Shut up gịnị? Last month abịa na ga ego ni nyere m ya. Abịa na ga ego ka nyere m ya. Ikwuru ụgwọ ọkụ gị. Ikwara landlord. Landlord biko bịa. Landlord bịa na ya. Na ya. Ojile ego mana na ya. Funke! Okay. You know you can be prosecuted for that. Which one? This one. Hapụrụ nwa aka. Gaa eme ụgwọ na ọsịsọ. Na my baby this one landlord. Earlier you learn to be who you are, the better to be. Okay. Kere ụgwọ na m. This is my baby. Otakere ụgwọ na first. Oh, na no. Ngwa hapụzi ego ụgwọ na nye m ego ọkụ. Anyway, Very important. I know how I'm back alone. I beg now. Enye m ego ọkụ. Kọrọ nwa obu. Na ukwu mara ntị ibu. Ụgwọ na-ekwubero. Landlord, I beg. If I get me now, I get me trade by barter. Which one tell you about? Etu iji m ụgwọ 2 years. If you get me say get do him nwa. No, be this You kind got of this kind of bless. It is- No, see what you Nah. want call you. If I mezi wo trade by barter, eh? No be juju be that. They never show you say it. Hey, Man, if one na dem man aru na. nso wa do, nso Just wa. like that. You got to Oh, landlord, just like that. You see, for this compound, you know better for you. You know better for